Mbise. Oh, I came out on time. I got more mbise. Ni mazi Israel. Onyamechi oku. Israel onyamechi oku. Israel madu onyawo. Israel ne di Teresa pano Teresa oku Teresa nwanyi ọma ya na die. Ndị kemege Golden Jubilee ha na 3rd of March 2024. Ha kelege Chineke for giving them long life and longevity. Kamgbe ha gbara alụmdi na nwunye ha abụọ have been in peace, been in harmony, raise their children, do a lot of things together. Ha mege Golden Jubilee no eze aka m ezi udo Mbise webe amụ m. Fada Obinnugo na London. Buy machine, oh ya biri machine na. Buy machine. Imo onye Obinna. Oh ya biri ụgbọala na kpaga na. Obinna biri machine. Waste ego bigger machine. You bagre ha higher purchase or lower purchase. Oga oru ki kpari mmadu. O wudu mkpari ihe m jiga go ka mara kwa professional nwata siri. Osu mburu machine gbawanye nyerebe ndụ maka na. Ndụ ga-enyere ni aka ma gị yiri copionless na ihe ọcha. Ele nwe okorobịa na-enyere ndị aka ga-akwụ ụdị efe na iyi. Yiri tụkwa na this hot weather. Oga ọbụ na ga gwa m na. Atụkwa m mmanụ ịkwa m oke vuvu ihe anyị gaji ugbu a Golden Jubilee. Ka m gacha ake ndị ọzọ. Bịa. Ka side ya. Mbise. Bịa. Oga bye. Bịa side ya. Bye. Si side ya bye me. Ebe go le ka na go. Ya ibe. Una na ka Mbise. Bịa side ya biko. Ogele ka ị na-apaki ga sadin ihe ọwa ọgba azụ ndụ. Eleke wo nkata pụta gị sa ha ba ga ewepụta. Mụ na gị nọ ngị kwa ikube the price. I told you where they go. I never talk price. Agwabeghị ihe m gaje. Gị na-asụ baiga, enwe baiga ọkụkọ baiga. Eleke wo gị na-ekpokọ ihe ọwa ọgba ọkụkọ. Oga Obinna fada biri machine ọ. Mụ abịa na anya machine na. Mụ fix price ya. Fix kwa ndị na-ebu ya. Ị chọrọ ịnọ n'iru 500. Ị chọrọ ịnọ n'azụ 1000. Chekwe, ị ga-ebu otu onye. Maka ya ku 5000 na nchọ ibu otu. Azụ gbagbu ego na 5000 ibu ma gaje mochari. Ị gaje UK. Ị gaje London, ị gaje na nke the life. Akụ ije ịnọ n'iru. Ọ ngwa ya akụ 1000. 500. Anyị niile n'otu machine. Okay, na ka pụrụ ndị ọzọ pụta. Anyị ga-anwụ otu mgbe ele ka ị ga-akụchịkọta mmadụ niile 1000 onye ke 15 onye ke ọwọta ka a ga-esi ama ihe ọ. Ọga kebe na. Agala m late o. Ọ n'iru kiri anọ kwa n'azụ. N'azụ ka m ga-anọ. Ndị abaghị ga m anọ ọga m. Baiga ka m nọ onye nwoke nọ n'azụ. Mbaiga ka gị na onye nọ ịga n'azụ. Mbaiga ụnụ abụọ si awa m mpara. Gị were ihe na-eji anyụ mamịrị kwa ịga m ya n'azụ. Egbe eluigwe katapila na-enwedu breki akpa mamịrị gbapụ okwu ego. Akpa ike pugu nwanyị ụnụ adị enwe respect. Achịgịla ụnụ ka ọkụkọ n'ihu. Sekerese. Achịkọta ekwe ọnụ. I like nwoke na-ada ogbo. Oga I know the enter. Ọsọ na ga-abaiga m nwa. Oga baiga front. Onye ke nọ n'azụ mbaiga. Wait. Oga, calm down first. Calm down, waiting. Oga, calm down. So if I allow you now, you carry this your thing now, put for my be your own. What did we have for put them before? She will carry her own, put it for no kind of back. Wait, now my girlfriend this. I don't like okay. Aku come mad I go price and to buy. I don't go that. I buy man. I'm not people am pray here. Apa pala mapa. Yeah. Okay, no to remove up. Yeah. Ku bi abi kan ni. Ike bi kan go ga mu. Anazima aga. Ika chapali ati jara o. Oga lita anazima. Golden Jubilee na iga chana na nke Cyril onye amechi okwu akwa ko no chọrọ. Ọ na-achọla m okwu taa. Ona ga anazima aga. Fada ga am nkutu. Nwesimi kama m ga ditu nga ego ozu na ebu. Oga nyata. Ị ga anya ata. Aga mama di slow bro. Nya cha na ata. Unu ga mere ma ho. Ai ga cha na Mbise ka tija. Oga anazima enwe m fuel. Fuel ga na ya ma anyị gara ga mama. Oga enwe fuel. Ma ya mo fuel.
Agaba ko bi na kan jawa nkiti o. Oh maka fada kam ja bagin. Agaba ko bi nu ko kan jawa nkiti. Fada awudo onye sobo. Mana ichola mo okwo biri machine se go jicha woku. Ehu na okuta. O mo na go. Ale ekwe mbinu. Onye na adọ maka na ho no. Ni tuo dogo. We pray. We die here. Me.